My very first memories of acting was about the age of 5 years old. Ihe m na-echeta mbụ gbasara mgbe m na-eme ejije mgbe m dị afọ ise m na-etinye onwe m na akwụkwọ akụkọ dị iche iche so m na-eme imagine otu m na-esi eme acting ọtụtụ ihe ka m na-eche echiche gbasara otu esi eme ejije mana echetara m mgbe m nọ na primary school enwere m opportunity ịnọ na drama school echere m nọ mgbe ahụ ka o bidoro otu ntabanye etinye m na ya bụ drama so mgbe m nọ na primary school drama ọbụla na-eme na primary school a na-etinyere m acting m bidoro na primary school but ọ dịcha mma otu ahụ so mgbe m na-elekwa anya ma ahụkwa otu ndị mmadụ si eme ihe ejije until m abanye university ma bịa hụ otu esi eme ya ma bịa esonye drama group banyekwa na school fellowship na-eme ihe ndị ọzọ dị iche iche na ya gbasara ejije while m gụrụ chemical engineering na University of Lagos enwere m akara na ihe gbasara ime ejije so after mgbe m mechara school ma enweta ọrụ ma bidokwa chụwakwa acting career m na ọrụ ahụ dị iche iche ma na-etinye onwe m na organizations dị iche iche ahụ m onye isi ndị youth drama na church na ọtụtụ ihe dị iche iche ọ dịghị ofele mana enwetara m onwe m ebe enwetara onwe m n'ụbọchị taa bụ ebe dị oke mma ebe ịma stage play adịghị izi mana ịmana stage play ka ji bido mgbe ahụ enwere ọtụtụ ihe ị ga-emenwu enwere ọtụtụ ihe mgbe gị na mmadụ ga na-ekwu okwu ọ dị ka mgbe a na-eme ejije agara m ọtụtụ auditions iji rute ebe m ruru n'ụbọchị taa ụfọdụ ụmụ nwoke na ụmụ nwaanyị were ka ha si eme nke ha ọtụtụ n'ime akwụkwọ ndị na-eti m dịka lead character na ya bụ ejije ha na-eme ya ebe o si bido mgbe ndị a nyere m ohere ka m gosipụta onwe m nọ n'ọfịs m ofu ụbọchị dịka onye isi maka OLS ndị na Naịjirịa enwere m ọfas ndị ka m pụta ebe eme ejije ma bịa gwa onwe m sị ekwesịkwara m ime ihe ahụ ọ dị ka m ga-esonye na ya ọ dị ka m chere m ga-agwa ndị ọrụ m ka ha nye m otu afọ ka m hapụ ịrụ ọrụ ka m banye na ime ejije ka m ma otu ọ dị n'ụbọchị taa esokwara na m ndị Silverbird Distribution ndị na company ndị ọzọ ndị na-ahụ maka films na Nollywood across Nigeria na West Africa and platform ndị ọzọ dị iche iche ịma ihe gbasara ejije ọ dịghị m ofere maka na ọtụtụ ndị mmadụ ga na-asị ịbanye n'ejije ọ ga-ara gị ahụ tupu gị erute ebe na ọka bụ eziokwu mana ọ bụ na ikwesị ike na ọ ga-agara gị ọfụma ihe a bụ akụkọ nwere onwe m West Africa and VOD platforms across the world. That is my freedom story.